Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi taata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo nara obodo, onye chụwa anyị ya daa, onye checha ihe ọjọọ ya eme anya ma onwe. Asị m isi onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Ndụ bụ ọ na-agụ onye ọ na-agụ ibie, onye a na-achọ ịnara nke ya were nke nọ n'afọ. Asị m na akakaka ya ma ejijiji ya ma anyị na anyị ga-ejere obodo nara obodo. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ mee na be anyị. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka ụwa were anya ha fụ. Onye checha ihe asị ha anyị ji wee dịrị anyị digbo onye a na ndụ, onye sị ha anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Ise. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Bụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Before I gaa n'ihu n'isiokwu anyị kwa ụbọchị taa bụ today's topic is all you need to know about ndị Amosu witchcraft and all you need to know about ndị Akaliogheri. Ndị ụka kpọrọ ha evil spirits because they are bringing negative energy. Ihe ndị a, this is our today's topic. Mana before m gaa n'iru, echefukwana na anyị ka nwere nnukwu onyinye anyị ga-enye one of our best fans. Ndị na-abụ ha na-elecha onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ. Nke a ga-eme n'ọnwa June. O nwere ihe nnukwu onyinye anyị ga-enye ya bụ onye among ndị ọzọ. So inecha vidio anyị tụsa ya, it counts. Then nke abụọ bụ na echefukwana na Ugochi tubelu ọdịnala temple. Ụbọchị anyị ga-enwe ministration is on Sunday. And anyị na-enwe counseling. Counseling is free, mana ịgba afa a na-akwụ ụgwọ. Ọ bụrụ na ị na-ebe for counseling, you must chat me privately ka anyị bukuo ụbọchị ọ ga-adị suitable ka enwee ike, maka na achọrọ m ka adị overcrowded ka ọ bụ sọ mmadụ one nwere ike ịfụ n'any particular Sunday. Then nke ọzọ bụ nke ịtọ bụ echefukwana na aja anyị na-achụ, monthly rituals anyị na-achụ 14 days rituals anyị na-eme kwa ọnwa. Nke ọnwa February ga-ebido na February 6. So ọ bụrụ na ị chọrọ isonye anya bụ aja, ị ma na ihe ebido taa wee bukuo, ndị mmadụ ebukubegorieri ka ị nwee ike sonye na anya bụ aja. Achụsị anya bụ aja, enwere nke aka mkpa, nwee nke ayiri n'igwe. Achụsị aja ka anwa ka ayiri n'igwe a ka ihe esi sonye bụ you make donation of token to support the aja. And achụsị anya bụ aja a na-achụ for 14 days. The last day a ga-eme sadaka. Ndị mmadụ erie nwa ogbukwa ebunu eji esi onye bụ ọfọ na ya wee ekpere for 14 days maka ọdịmma mbuli elu na ihu ọma n'ihu isi ndị mmadụ. Ka bụ ihe kwesịrị ịma. So ọ bụrụ na ị chọrọ for more details, sendikwa ya prayer request, at least 3. That is 3 prayer requests. Yes. Iwe nke sonye na ya bụ aja. So for more details, you WhatsApp me. I can explain more for you. Then nke a bụ ihe ị kwesịrị ịma gbasara ọkwa. Nke ikpeazụ bụ ọ bụrụ na ị bụ onye nwere call and truly na ị chọrọ ịza anya bụ okwu onye bụ ọlụ, chat ya privately ka m nyere gị aka ka m gbaziere gị onu. Ọgwa na ị chọrọ ịgbata ọsọ agwụ, ị bịa anyị kwaghị etu ihe ị kwesịrị ime ka ị wee, maka na ị need mentor. You need mentorship, is very important. Ka ọ ghara ebe nọkọta ị na-emekasị ofe ihe. O nwere ọtụtụ ndị mmadụ sikwa n'ụzọ dị taa tie onwe ha na nsogbu, maka na mgbe ị na-emekasị ofe ihe, ị na-enwetara onwe ọrụ ahụ, ị na-enwetara onwe ụtụ, ị na-enwere ụfọdụ ihe ị na-eme. Ị na-eme ihe because na mmadụ na-emefuru onye na-eme na social media. Ọ bụrụ the best way to learn work, you will really end up being a quack. You understand? Because one, onye anwa na-eme ime ọrụ isi na o si eme, ime ọgwanụ mmụọ bakịrị ya na ịmụrụ mmụọ kpọrọ ọrụ
and marakwana na ọ na-eje wrongly awetiri mgbe a ga-apịawa ya azụ ije mụrụ na-eme isi etu a wee kọtakwara onwe nsogbu. Ịghọtara ya? O nwere ụfọdụ ihe nwere do's and don'ts. Ọ ya kpatara na onye ọna nwere kọl ọ bụrụgoro ndị ụka ị ga-eje seminarị ma ọ eje pastor school. Ịghọtara ya? Ị mara ihe mmụọ nwere ike ịpụta na-emekasị aka kpuriri enwere law and order. Ịghọtara ya? Ọgwụgwọ the prophets of the old ifu na enwere mentorship. Elijah trained ya etu ha ka ọ dị. Moses train Aaron and so on and so forth. Ịghọtara ya? So ịkụzi n'ọta Monday is not everything. Now ihe isiokwu anyị n'ụbọchị taata bụ so ọ bụrụ na anyị nwere nsogbu dị etu a ọ bụghị anyị ikpebigo n'eziokwu n'ezi asụsụ ma ị chọrọ ịrụ n'ụka ma ị chọrọ ịrụ n'ọdịnala taata ma aga m enyere gị aka. Ọ bụrụ na ị chọrọ ịrụ n'ụka enyere gị aka wubere ọlta. Ọgwa na ị chọrọ ịrụ n'ọdịnala ịhazi agwụ gị ka agwụ wee pụta ihe maka na agwụ rijuo afọ ọ chụtara ihe akụ na ihe enwe. Ịghọtara ya? So n'isiokwu anyị n'ụbọchị taa bụ ndị amosu. Ọtụtụ ndị mmadụ abịago jụọ m si m Eze-Ana n'ọgwụgwọ enwere ike ịgbachara ya afa mgbata na ndị amosu so na ndị na-aghasara ya ihe. Ọsọ na ọrụ amosu a na-arụgokwana ya 6 months or 1 year ago. Kedu ihe ọ ka ji na-apụta n'afa? Ọ maka na ịghọtara how things work. Enwere some ọrụ spirituality need constantly checking on. Enwere some spiritual work need na ịga na-emerịrị the needful consistently in order to keep getting good results. Example, we are living in a world where the spiritual control the physical. I keep saying it. Before anything happens in this gross material world, it must have taken on form in the spiritual. So if you want to change what is happening in your physical world today, then change what is happening in the spiritual store for you. So that if you sow good things now, it will energize spiritual connection center. And goodies will flow back to you from now till tomorrow. So if you want to enjoy goodies in future, start now sowing goodies. Because Galatians 6:7 says, God can never be mocked. Whatever you sow is what you reap. God, you know, okay, see God the entire creation, get laws of nature. None are thrown here. All the prosperities and powers, the natural laws, that are the one in charge of weaving whatever you sow, whether good or bad. And note that whatever you sow will definitely return back to you, being the originator. You got that? So, ụfọdụ nwere ike ịsị kedu ihe kpatara o ji abụ onye meburu n'onwe onye ya from this man is an evil man, this man is a bad man. Why is it ihe ọma na-aga ya nwunye ya na-anwụ ihe ọma na-emeri ya? Ihe ka ọ sọrọ ya nwụ na ya onye ị na-ene anya kịta nwere ike ọ bụrụ na in the previous earth life, more previously, the person have sold good things. And those good things also is returning back to him in multiple fold. However, ọ bụrụ na ọ continue living a bad life, time will come when he or she will exhaust the goodies he has in the store because he's not replenishing it. Because because of wrong life he's living now, he is not adding up to the goodies in the store. Therefore, naturally, the goodies in the store for him will elapse one day. Once he's no longer having goodies in store, goodies will stop flowing to him. And those bad things he sow will take on and start flowing back to him. You know what I mean? So it's always good for you to have a good heart
Yes. Don't intentionally decide to hurt your fellow man. You don't know who is who. And there is some certain individuals you will hurt. Believe in me, the repercussion come so fast because of entities of powers and the most unyanwa. Now, isiokwu anyị n'ụbọchị taa anyị ji maka ya bịa bụ gịnị bụ Amosu, gịnị bụ Akaliogheri. Amosu is a thought of a living being. Ọ ya kpatara ụfọdụ ji esi gị na enwere otu ndị Amosu, witches and wizards. And for the fact na ndị Amosu bụ negative, ụda ihe akpọkwara na Amosu bụ negative thought sent out by a living being against anybody. Understand? The thought form. So that negative thought the person has will take on form. And if by any reason you are not protected by greater force, then that negative thought the person sent will naturally hit you. So bear it in mind that negative thoughts will always come from people as long as you are living in the world of gross matter. You understand? So negative thoughts will keep on coming. There is no way you can please everybody. And you may step on toes unknowingly. And there are some people that don't like your face, no matter what you do. There are some people that is so jealous and envious. That's some people, have ihe ọma na-emerụ ndị mmadụ ọ na-agbakasị ha. Ịga ije asị na ị na-eme guy nọ maka na ihe ọma na-emere gị. Yiri akwa asị na ọ ka iwe gosi. So they keep on finding fault in whatever you are doing. How will you please such people? Even when Jesus Ndokobia Bial, he was murdered. That's the act. Intentionally. Just because they are envious of him. Without no tangible crime committed. You get? So that is the same way some of the prophets of the old and even prophets of today are suffering persecution. People must hate you. In nwere ike ikwuo okwu the way they are. Some might be envious of you. Who gave you the authority or the audacity to say them? Some people will not even like your boldness. Some people will not like everything about you. Some people naturally, their heart is filled with hatred. Whenever they see someone progressing or making any wave, it makes them uncomfortable. So I want to pinpoint some certain things that shows you that if people are not envious of you, it means that you don't have something tangible. You don't have what they don't have. But once you have what they don't have, naturally, they will not be happy with you. You get? So, as long as you are living in this world, and that is the greatest challenge and problem people are having today. To anybody that is wishing evil, thinking evil to follow human being, the person is sowing negativity into creation. Definitely, that person in question will never see success because he doesn't like success. He doesn't want to see people succeed in life. So that one is his own, because what he's sowing in creation is what he will reap. It's garbage in, garbage out. Now, if he's sowing hatred and wish that people will remain broke,
definitely what he's sowing is hatred and broke. And definitely that thing he's sowing will come back to him. It's just a matter of time. If it is not in this earth life, it will be in the next life. Do you get? So, as long as you are on earth and you have something tangible, believe in me, some people will still be envious of you. Why they are envious of you is that they don't know the repercussion of doing so. When as na onye ji mmadụ n'ala ji onwe ya, mgbe ị fụrụ ihe ọma mere ndị mmadụ obi na-agbawa gị, kee ka ihe ọma nke ga-esi wee bịa. So nke ahụ meseji m nwere fụ onye kwuru na onye anya ukwu. In this world, you can never avoid them. They live in our midst. In fact, the worst is that they can come from even your relatives, your friends, or even people you have helped in the past. Knowing or unknowingly. Enwere ike iji your best friend to betray you. Akọrọ ya akụkọ gbasara Caesar. It was that the enemy invaded his palace. They tried to hit him all manner of things. Caesar refused to die. But when he saw his best friend, Brutus, he was so excited, thinking that Brutus will help him. But without knowing that Brutus is the one behind that attack. It's when Brutus now hit him. Oh, he said, "Oh, even you, Brutus." The man gave up the ghost. He couldn't bear it. Man passed on. So somebody you help can just tap you on the back. That is Amosu. So those under Amosu, as long as you are here on earth. So therefore, when you do work of under Amosu, tying the Amosu now, tie them now. Assuming you are successfully tie those under Amosu at that moment, it's just a matter of time. More new people that will be envious of the person will emerge. Have you seen why Ikenda Amosu is like almost continuous thing? Natalia, new people will emerge. So that's why, for me, if whatever you are doing, whether you're a businessman, you're a called one, you DBM or you're a pastor or whatever, I don't care how you are doing your calling. Because now, if you don't take care of these witches and wizards, you will keep on having losses. Because their work is to bring you down. So you need to do something tangible. And the only way you do something tangible is when you embrace entities of powers that will always protect you. If not, you will always incur a lot of loss from them, because they will always send negative things, garbage to you. And if you are not properly protected by the power that be, some of these garbages will touch you. And once they touch you, they can cause one loss or the other to you. Onye abatala n'Ugochi tubelu na temple, anyị nwelu Angelo nke Chukwu alụsị na-atụ ndị Amosu. Specifically, ọ na-apịawa ndị Amosu azụ. Ndị otu nzuzo ọ na-apịawa ha azụ. Alụsị a na-akụ mbamba. Specifically, alụsị akpọtụrụ maka deal with those people that have this negative tendency of
Amosu. Ọ na-apịawa ndị otu nzuzo azụ, pịawa ndị Amosu azụ. Ọ nnukwu arụsị dị ya ahụ. Arụsị nwere nsọ. Arụsị a bụ arụsị a na-akụ mbamba. Ka nkọwa ihe wụ mbamba, maka na o nwere ụfọdụ amara maka ihe wụ mbamba. Mbamba bụ when we are small, o nwere ihe nwere ike ime an elderly person, maybe your mom, your brothers and seniors. They will be pursuing you to beat you. Then you will run very fast as your leg can carry you to maybe an adult, maybe a father or a mother. Gbapụta ya n'azụ edi ezuo n'azụ ya si akụkwa nge mbamba. Ozugbo anyị kwuru ya bụ ihe, that elderly person must rise up. Ọ ga-anọ wee chere onye a na-ebu agha abịakwute gị. Onye a bịakwute say, what? Ọkụgo m mbamba. At this point, you can't beat him or her. So what you will do is, that time you start ranting. Hey, no man, he did this, he did that. I say, no problem. As long as he remain on my back, mbamba will not beat him. However, ọ bụrụ na ị mere ihe ọjọọ, the person ị gbapụtara asị mbamba ga-atọ ọnụzọ Chibuike. Example, si Chibuike, ihe a mma gị na-ekwu na imeri ya. Iwesị antị na-akwa nka akọchara dị ewesị ngwa imezikwa n'ụbọchị ọzọ. Then o nwere ezike yọọ ya mmadụ si ahụ nne butu obi ma ọkwara nwatakịrị dị ha. Wee ntasi on your behalf. Etu esi eme na mmadụ ka esi eme na mmụọ. So mbamba bụ mgbe ije kụọ mmụọ mbamba. Chi ya biko ya chekwakwa gị. Ya chekwaba gị. Then onye ọbụla sizi nọ ka ọ chụba gị ka ọ bụrụ gị na ya. Ọ bụrụ ya na mmụọ ịkụrụ mbamba. Elotara m mgbe m na Abuja, mgbe m ebidobere dibịa. O nwere onye one man hapụrụ help well enough, ma onye ofe mmanụ ka ọ bụ, mana onye a na-eze eze n'ogbe. Yes, onye a na-eze eze n'ogbe. Nwere onye na-ama ya akara ihu, maka na ịma ya aka n'ihu ee afọ ga-abụrụ sọrị. So mana onye na-abụ mpụta atachia m ya ego, maka na o so ndị na-afụ ihe gbasara sekuriti na area. Pụta atachia m ya ego, kenekwa ha n'ọrụ ọma ha na-alụ, because throughout my 7 years living in my house, nwebere ka esi nọkọta asị na ndị amakekwu bịara na be m n'abalị, no. Even our area, no. So sometimes mpụta mburu moto mpụta akwụsị m chọrọ ya ego ma ọ bụ anytime. So I was doing that. Then mana amụ na the man nwere evil intention against me. Nwere bad intention against me. So welu mgbe mụ na mmadụ nwere problem, this man, because of ihe ọ ya enweta n'aka onye anwa, he decided to connive with my enemy to take what is rightfully mine. And the one ka o si gba mbọ ịfụ na ọ kọlụrụ onye a to order, because no believe in ihe ọ ya enweta n'aka onye a karịrị what I have given to him all those years. Will betray my trust. This is somebody I have so much respect for. One day, I stood up. That was in the court premises. I told him, look, this your evil behavior. And now, Mami here battery decide that he betray
sonyere onye ma na ihe ọ na-azụ ọ bụ my own. And the second cannot for me. See, because of whatever. See, because of what? You will decide he made to her. So the man was shocked that I could talk to him. I talk to him because I don't fear any human being. Because whenever I'm in my own right, I know I had no offend you in any way. To the extent that the clerk of the court was like, say, Papa, do you know this man before? Two of you are doing well before. Yes, since you know him too well, why can't you try to settle this problem you're having with someone? Instead, he connived with the person to take what is rightfully my property. So the one was like, who gave me the audacity to even talk back to him? Mama Kony Yabo. Mama Kony Yabo. Mwesia and Abuja. We judge you. That is the only thing I said. Man flare up. Say Omonwa. Onyawa ka nna agwa na Abuja we Georgia. Nye nyem 7 days. Nye nyem 7 days. Na mma mana onyawa wo onye a na-akpọ onye nwa kpa afia. Achọ gbara ode kpa afia. Okwucha ihe a. Osi kere ihe m ga-eme. Nwa ebere arịrị. Nata wa ben na mgbe a na-adọ m ka m bịa bido ọlụ a. Nsị mba. Nke na ndị comfortable. Abuja den. Mpịawa azụ wee bido. Ka mpịawa azụ meweziri. I have to come back. And the ọdayezie nọ mgbe a nwoke ma abịa anyara m isi na-eme m nka. Mbewa arịrị. Wee si chi m na m ekweta. Kpọwa ndị nna nna ma si ya na nọkwa ya ome. Ọgọ m mere mmadụ. Nse na mma ego one ntashigoro this man. Just for nothing. O wee goro mmanya. On top that, ọ na-anyara m isi. Ebe ka m arịrị. Wee sị ndị mụ na ha so. Ụna ya nọ nke ome. Wee kpọkwuo mmụọ nkụrụ mbamba si ya ụna anọ. Wee kwuo mmụọ mbamba. Wee sị mmụọ ịnọkwa ya ome. Ọgụ ma egbu m. Tụtaghachi m arịrị. Wee je banye gbaa my ticket. The next day na nna nata ndịda. In fact, that travel I'm no ka travel ikpeazụ m mere from Abuja. Natazie n'ụlọ wee gwa ndị m na ha so m ekweta. Amara nya bụ ọlụ. Maka na enwere threat, are threatening my life. Ma maka onye ya mụ na ya eme nka na ya eme nka. Nwere ihe m mere. Okay, that them was ticket without knowing the person gbakwa ticket next to my seat. Okwa another landlord I na bikwa na the same area. The man we contract nwota na southeast obiara ero. But I better than moto mun nekwe na seat m. Asem na ya nkwaro na mu na onye a gbakwa ha the man. Mun na enwe misunderstanding. Nsi yes. Wese mụ na-agbakwa ka ụkwụ m ha na mmakwa na nwoke a na anya na mmadụ adịghị ama aka na onye ọrụ anya na ya mara aka m makwa ihe na-eme ọkwa mma ihe na-eme n'ogbe maragoro mmadụ one ọkwa mma ndị landlord mmadụ one jebegoro obodo afụdebe maka ya nwoke and nwere onye ya ata fem abịago meeting ndị landlord nobody nwere onye ekwu fem wee sị na m jiri ogwu jiri ọfọ ka ide ji awani sị na ihe ọsụkwa ya fụrụ onye ọnya na-eme na nwa agụ amatanata ahịfịa n'ebe dị wee natawa ụlọ nata ụlọ wee na-akọsara mmụọ ndị mụ na ha so si ya biko ọgọmọya egbu m ọgọmọya egbukọ m onye m mere ọgọ ama eji nata ihe ọjọọ wee kwụ m ụgwọ
so na magba ọtọkwa na nchedo ha nwa mmụọ nkụrụ mbamba nwa mmụọ mbamba si ha na m ekwetago na mma alụ ọrụ wee bido ọrụ m. After some months anọ m fon m ring ya, sorry, kpọọ m asị mesị mma maka ihe na-eme na ya maka ihe na-eme na ya na ya bụ onye nyara m isi si na ya eme m nke a na ya egbu m na ya abụ m na kịta a na-ekwu okwu a n'odiokwu ojebego obodo a afụdebe mva na ndị mmadụ n'ogbe na-aṅụ eri na-aṅụ. Ka m ji kwuwe okwu a bụ ka ịghọta ihe mmụọ nwere ike ime as long as ya hands are clear. Ịkpachara anya mejọ mmadụ ọ maka ụdị ihe na-etu a ka ndị mmadụ ji akụ mmụọ mgbamgba. Try to be at peace with mmụọ nke ala nna gị ka mmụọ kwudoro gị, ka ọ ga-abụ mgbe ọbụla ndị mmadụ na-eche ihe ọjọọ ha ga-eme gị ka ha mee onwe ha. Ịghọtara ya? Mgbe ọbụla onye anwa tụrụ any stone, the stone will return multiple fold to the person back. Ọ mmụọ ga-eme maka na ọ na mmụọ ka a na-ebu ụzọ nụọ bifo ọpụtara ihe. Ịghọtara ya? Maka na ofeke echile kpọọ ya ofeke, yes, ofeke na-akpa na be dibịa a na-anwụgbo. Mana ọ bụrụ na esi na gị na mmụọ ya akwụ, mana esi na iwe onye na-eju ka na iwe onye riri eri, I can tell you na ihe mgbu bịa ị nwere ike nwụọ ka ofeke. So onye ahụ ihe dị na ya, o jide mmanụ ị ga na-watch ya back. So ndị amosu a bụ ha bụ negative energy sent by a fellow human being to harm you. So you can see it's a continuous one. Mana ọ bụrụ na mmụọ ịkụrụ mmụọ mbamba, mmụọ na-aba akịghị gị na ezumezu mmụọ gị na ha sokwuru, ọ ha ga na-eburu gị agha day in day out. Ghọtara ya? So if not, ị ga-continue na-eke ndị amosu. Ghọtara ya? Ịkụ onye bụ mmụọ mbamba ọ tụọrụ gị amosu niile steady. But if not, the man is going to kill amosu continuously from time to time. Then abịa na ndị Akaliogheri. Gịnị bụ Akaliogheri? Akaliogheri bụ etu a na side ebe Anambra nsi wee bịa, anyị na-asị onwe ka mmadụ ezigbo asị na Akaliogheri mmadụ a si ebe a pụọ. Akaliogheri bụ onye mmadụ eji ya quantify mmadụ bụ onye nwere ihe o mepụtara, onye nwere ihe aka gburu ya. Ihe ndị ọgbọ na-eme metara nke ọnwụ na ndị ọgbọ na-enwere nke omepụtara akpọ ya Akaliogheri mmadụ. Etu ọ dị na Akaliogheri maka ọ dị na Akaliogheri mmụọ. So o nwere ndị na-eto ahụ ndị Akaliogheri nwere ihe ụwa ha bara, nothing, not they did not achieve anything. When they passed on, as na ha nwụgo. In the world of spiritual, ọ ka bụkwa Akaliogheri. Maka in the world of spiritual nwere nke o mere achieve. They did not achieve anything. Ndụ ya akpakọrọ n'ọnụ. Kedu ka ọ ga-esi m ihe achi? So orukwa na mmụọ anwa ọ na-arụkwa ọrụ Akaliogheri. Ọ ya sị na onwere ihe ya ebe ọ na onwere ihe ya mere achi, na onwere onye ọdọ ya eme ihe ọ na achi. O bido na-achọ ndị ọ ga-etiri stumbling block, ndị ọ ga na-aghasara ihe ọrụ ha iweta negative things. Ndị ụka kpọrọ ha ndị evil spirits bringing negativity. However, this negativity is to touch you. You must have a recom for this negativity, for you to be very clean from all this negativity. Whether more nke na-abịa from ndị amosu ma ndị na-abịa from Akaliogheri. And ndị Akaliogheri asị dibịa, anyị na-arụ ọrụ ndị Akaliogheri kee ha. Yes, mana ikesigoro ndị Akaliogheri, mana onye rụrụ onye bụ ọrụ keep on making him or herself vulnerable
to those negative energy. You find out it's just matter of months. Other ones will start keep on coming in after again. Okay? So, and for you to avoid all those unclean spirits, let me call them unclean spirits, you must be a man of his words. You must be a man that try to live a good life. Intentionally. What is hurting people is intentionally. Don't intentionally decide to hurt. Don't think evil against your fellow man. Avoid ihe niile ọdịnala si n'ọwụ nsọ anị. Avoid them. Ka ndị a na wee kwudoro gị. This mother earth, the earth, the ground we are marching. Or isi mmụọ ka ọ bụ. And the man, as long as you are not in good term with the mother earth, you're in trouble. That's why sometimes a na-arụ ụfọdụ ọrụ mmụọ ifu na onye na-arụ ya bụ okwu nkịtị. Or just to observe the natural powers that radiate. So what am I saying? Ihe m na-ekwu bụ try also certain lifestyle you will be living. You are making yourself vulnerable. You will be attracting those negative and unclean spirits always around you. For example, ọ bụrụ na iwu nwoke ma ọ iwu nwaanyị, you are practicing lesbianism, you are prone to the attack of Akaliogheri. Ị bụrụ nwoke mana ma ọ bụrụ nwaanyị mana ị na-edina relative gị, ma ị bụrụ onye na-abụ oge ọbụla ihe ejupụta n'obi ihe ọjọọ, etu ị ga-esi wee sexually abuse a minor. Your heart is full with filth. Ma ọ bụ na ịhụ nwoke ihe na oge ọbụla ị na-akpa nkata ka ị ga-esi wee je napụ nwoke mmadụ nwoke ibe nwunye ya ka ị na nwunye ya ka ha wee gbanata gị. Ifu nwunye mmadụ ahụ na-eme gbadagbadagbada. You are nursing bad thought, and bad thought will attract negative and bad energy around you. And once bad energy around you is grown, it will be attracting other bad energies from the spiritual connection center of the bad. And by so doing, the other energies, the Akaliogheri, will be drawn to you. But if you remain, be a just man, be a just man, akpọgụ n'obodo, ikwu eziokwu, kwuo nke ma. This is from character assassination. Ihe what you are not too sure of, please don't say it. Also certain unclean life you should avoid. So that if there is no negative energy around you, there is no way any garbage or negativity will be drawn to you. That is the only way you will avoid it. Akaliogheri and Amosu. You make yourself vulnerable to negative energy, you get them in quantum. Don't put your hand in abortion. Yes. And don't advise anybody to do so. Maka mmụọ ịgba ụchụ. Maka mmụọ gbana ụchụ. All the obvious na Amosu na Akaliogheri ga-apụta n'afa gị. Ghọtara ya? Ihe ndị a ka ị kwesịrị ịma. Let your yes be yes, let your no be no. Ịmara nsọ ọdịnala debe ya, because it will help you and protect you. Ịnọkwara n'izu ka igbuo mmadụ, because mgbe ofu aka na-atụ ndị ọzọ na-atụ gị. And when they are nursing this negative energy in your mind, intuitively, it's taking on form
the spiritual waving and waiting for you. Definitely it will flow back to you, the originator. Ka m kwụsị ebe a. Ọnwa ajụjụ ị nwere n'ihe nkụzi taa maọbụ ihe nkụzi Igbo maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, sendịrị m meseji na WhatsApp 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu gbaham agazienụ n'ọfọ. Daalụ.